ngwa gubana egwu. Nwunye oke kwụkwọ egwuregwu. Ngwa gwana. Akwa ije kwanye egwuregwu. Ngwa gubana gwa. Ọ dị. Dị. Susu oyo ọnụ. Ada nke. Everywhere. I don't know the like they get up and down. Baby na tomato baby. They get up everywhere. Gwana ni an. Everybody they waiting you put taking no bo. Very mama ka. Me just put na money kila mo. Ada mama beke. Ada jola mama. Ada. Yo. Susu oyo ọnụ kinsie Baby na tomato baby they get them everywhere. Everybody they wait you put that in no for. Very mama ka. Me no na money. Ada mama beke.